Ọpụpụ isiokwu nke 22. Ma onye ọbụla ga-ezu ehi maọbụ atụrụ wee gbue ya maọbụ ree ya, ehi 5 ka ọ ga-akwụghachi n'ọnọdụ ehi ahụ, maọbụ atụrụ 4 ka ọ ga-akwụghachi n'ọnọdụ atụrụ ahụ. Ọ bụrụ na ahụ onye ori ka ọ na-etipu ụlọ, e wee tigbuo ya o wee nwụọ, ọ dịghị ikpe ọmụma ọbara ga-adị banyere ya. Ọ bụrụ na anyanwụ agbakwasị ya, ikpe ọmụma ọbara ga-adị banyere ya. Ọ ghaghị ịkwụghachi. Ọ bụrụ na o nweghị ihe, a ga-erekwa ya n'ihi ori ya. Ọ bụrụ na achọta ihe ahụ n'aka ya n'ezie, bụ nke o zuru n'ori, maọbụ ehi, maọbụ ịnyịnya ibu, maọbụ atụrụ na ndụ, ọ ga-akwụghachi okpukpu 2. Mgbe onye ọbụla ga-eme ka anụmanụ taa nri n'ubi maọbụ n'ubi vaịn, o wee zipụ anụmanụ ya, o wee taa nri n'ubi onye ọzọ, ihe kachasị mma nke ubi ya na ihe kachasị mma nke ubi vaịn ya ka ọ ga-akwụghachi. Mgbe ọkụ ga-agba wee gbakụrụ ogwu, ọkụ ahụ wee richapụ obo ọka maọbụ ọka guzoro eguzo maọbụ ọhịa, onye mere ka ọkụ ahụ gbaa aghaghị ịkwụghachi. Mgbe onye ọbụla ga-enye ibe ya ego maọbụ ihe idebe, e wee zue ya n'ụlọ nwoke ahụ, ọ bụrụ na achọta onye ori ahụ, ọ ghaghị ịkwụghachi okpukpu 2. Ọ bụrụ na achọtaghị onye ori ahụ, onye nwe ụlọ ahụ ga-abịakwute Chineke nso ịmara ma o setịpụghị aka ya n'arụ ihe mmadụ ibe ya jetara n'ozi. Okwu banyere ihe njehie ọbụla, maọbụ okwu banyere ehi, banyere ịnyịnya ibu, banyere atụrụ, banyere uwe mgbokwasị, banyere ihe ọbụla furu efu, nke mmadụ na-asị, nke a bụ ya, Chineke ka okwu ha 2 ga-abịakwute. Onye Chineke ga-ama ikpe, ọ ga-akwụghachi ibe ya okpukpu 2. Mgbe onye ọbụla ga-enye ibe ya ịnyịnya ibu, maọbụ ehi, maọbụ atụrụ, maọbụ anụmanụ ọbụla idebe, o wee nwụọ, maọbụ ihe merụrụ ya arụ, maọbụ adọta ya n'agha, ma ọ dịghị onye na-ahụ ya, iyi nke Jehova ga-adị n'etiti ha 2, ịmara ma o setịpụghị aka ya n'arụ ihe ibe ya jetara n'ozi. Onye nwe anụmanụ ahụ ga-anara ya, ọ gaghị akwụghachikwa. Ma ọ bụrụ na e zuru ya n'ori n'aka ya n'ezie, ọ ga-akwụghachi onye nwe ya. Ọ bụrụ na anụ ọhịa dọgburu ya n'ezie, ya webata ya ka ọ bụrụ ihe àmà, ọ gaghị akwụghachi ihe anụ ọhịa dọgburu. Mgbe onye ọbụla ga-arịọta anụmanụ n'aka ibe ya, ihe wee merụ ya arụ, maọbụ ọ nwụọ, mgbe onye nwe ya na-anọghị nyere ya, ọ ghaghị ịkwụghachi. Ọ bụrụ na onye nwe ya nọnyere ya, ọ gaghị akwụghachi. Ọ bụrụ na ọ bụ ihe egoro ọlụ, ọ bịara n'ihi ụgwọ ọlụ ya. Mgbe nwoke ga-arafu nwa agbọghọ na-amaghị nwoke nke ọ dịghị nwoke kwere ịlụ ya, o wee dinanyere ya, ọ ghaghị inye ego ọlụlụ banyere ya ka ọ bụrụ nwunye ya. Ọ bụrụ na nna ya ajụsi ike iwere ya nye ya, ọ ga-akwụ ego dịka ego ọlụlụ ụmụ agbọghọ na-amaghị nwoke si dị. Ekwela ka nwaanyị mgba si dị ndụ. Onye ọbụla ya na anụmanụ na-edina aghaghị ime ka ọ nwụọ. Onye na-achụrụ chi àjà ma ọ bụghị ịchụrụ Jehova naanị ya, a ga-ewezuga ya ka ebibie ya. Gị emela ọbịa ihe ike, emegbukwala ya, n'ihi na ndị ọbịa ka unu bụrịị n'ala Ijipt. Nwaanyị ọbụla di ya nwụrụ maọbụ nwa mgbei, unu ewedala ya n'ala. Ọ bụrụ na iweda ya n'ala ma ọlị, o wee tikue m n'ụzọ ọbụla n'ezie, aghaghị m ịnụ ntiku ya, iwe m ga-adị ọkụ, m ga-ewerekwa mma agha gbue unu. Nwunye unu ga-awọ ndị inyom di ha nwụrụ, ụmụ unu ga-awọkwa ụmụ mgbei. Ọ bụrụ na ibinye onye ọbụla n'etiti ndị m ego, bụ onye e wedara n'ala, onye gị na ya nọ, abụrụla ya dịka onye na-anara ọmụrụ nwa, unu atụkwasịkwala ya ụma. Ọ bụrụ na ị were uwe mgbokwasị mmadụ ibe gị n'ihe ibe ma ọlị, mgbe ọdịda anyanwụ ruru ka ị ga-ewere ya nyeghachi ya, n'ihi na nke ahụ bụ ihe mgbokwasị o nwere naanị ya, nke ahụ bụ uwe mgbokwasị ya iyikwasị n'akpụkpọ arụ ya. Ọ bụ n'ime gịnị ka ọ ga-edina? Ọ ga-erukwa mgbe ọ na-etiku m na m ga-anụ, n'ihi na onye amara ka m bụ.
Gị akọchala Chineke, abụkwala onye isi ndị gị ọnụ. Alala azụ inye uju gị na ihe ọṅụṅụ gị. Nwa nwoke e buru ụzọ mụ n'ime ụmụ gị ndị ikom ka ị ga-enye m. Otu a ka ị ga-emere ehi gị na igwe ewu na atụrụ gị. Ụbọchị 7 ka ya na nne ya ga-anọ. N'ụbọchị nke 8 ị ga-ewere ya nye m. Ndị dị nsọ ka unu ga-abụrụ m. Unu erikwala anụ nke anụ ọhịa dọgburu n'ọhịa. Nkịta ka unu ga-atụdara ya.